Igbo kwenu, anyị ekwechirigo kpọmkwem were sị na asụsụ Igbo agaghị anwụ n'aka anyị. Ogbuonyeakpanti na-ewetara gị ozi a site na ntụziaka ndị Brothers Art Newspaper. Ngwa gezie ntị nke ọma ka anyị wetara unu ihe mere n'izuụka nke gara aga. N'oge emume mmemme Sala nke ndị ụlọụka alakụba mere, ndị niile zụrụ ahịa maka nnukwu mmemme ahụ akwala akwa alịrị banyere ntinye ego ọnụ ahịa etinyere, nke mere na ha enweghị ike ịzụta ebule nakwa ihe ndị ọzọ eji akwado mmemme Sala. N'ihi nke a, ndị onyokomite anyị enyoola were hụ ihe nke ga-eme n'ọdịnihu. Ogbuonyeakpanti were na-agwazi gị ka ị mara na ka ọ dịbe oke ka ọ dịbe ogene. Ihe ndị ụka alakụba na-agabiga n'oge ugbu a bụkwazi ihe ndị Igbo ga-ahụ n'ọnwa Ọgọst na-abịa n'iru maka nnukwu emume olimji ọhụrụ nke ha ga-eri. Anyị were na-agwazi ụnụ ka onye ọbụla malite oge ugbu a were na-echekwa ego maka iji wee gote ji na ụkpaka ọ ga-eri wee dị. Ndị onyokomite anyị agwala anyị na ihe ọbụla nwere mbido na-enwekwa nkwụsị. Ha mere ka anyị mara na Maazị Nnamdi Kanụ bụ onye nke eji eji ga-abụkwa onye ga-enwere onwe ya n'ọnwa nke erimuji ndị Igbo ga-eri n'oge na-abịa n'iru. Ndị nke a na-akpọ Youth Right Campaign YRC n'afọ ịchafụ ekwuola sị Tinubu nakwa ndị niile ji ọkwa ọchịchị ga-amalite ịna kacha nta ụgwọ nke a na-akpọ minimum wage. Ha ekwuola sị na ọ dịrọ mma etu onye isi ala anyị Tinubu siri na-agwa ụmụ Naịjirịa ka ha dibe ihe isi ike dị n'ala anyị, ma ha onwe ha bụ ndị ọchịchị a na-amanye nnukwu ego n'isi onwe ha. Ogbuonyeakpanti were na-ajụzi, ọkwa ọ bụ onye na-aga ịnyụ nsị na-ebu ụzọ? Tinubu ga-ebu ụzọ ma chụọ ya wa aja, anyị nwa ndị a na-achị achị ewee sonye ya. N'izuụka nke gara aga, Ogbuonyeakpanti gara nlekọta mmemme ndị Nigeria Community Greenwich mere na Thamesmead, United Kingdom, ebe ndị Nigeria gosipụtara mba ụwa niile njirimara ha dịka iti mmọnwụ nke si n'Edo steeti were bịa, ịgba egwu dị iche iche nakwa erimeri eji mara ndị ala Nigeria dịgasị iche iche. Ọ bụkwazi mmemme dị otu a bụ ihe na-egosipụta na ndị Nigeria anaghị ezo ezo ebe ọbụla ha nọ. Onye isi ala anyị Tinubu enyegharịala aha a ga na-akpọzi ọdụ ụgbọelu dị iche iche dị n'ala Nigeria. O jikwa aha ndị mmadụ ụfọdụ bụ ndị chịburu n'ọkwa ọchịchị dị elu were nyeghachie ọdụ ụgbọelu. Ndị dịka Buhari, Awolowo, Osman Danfodio, Chuba Ọkadigbo nakwa ndị ọzọ dị iche iche. Inspector General of Police Olukayode ekwuola na ya na-elebanye anya n'ịnapụsị ndị okporikpe niile nọ n'ala Nigeria bụ ndị nke na-ekpokọrọ ndị uwe ojii ka ha na-eche ha nche n'ebe ọbụla ha na-aga. Ogbuonyeakpanti were na-agwazi gị onye isi ndị uwe ojii na gị gaba n'iru imejupụta ihe nke i kwuru. Ndị ala anyị Nigeria nọ na nnukwu nsogbu enweghị nchekwa obodo. Ndị uwe ojii anyị nwere ahapụzi ọrụ nke dịrị ha ma gaa na-arụ ọrụ nchekwa nke otu onye. Ọha na eze ndị Igbo arịọla onye na-anọchite anya ndị Britain n'ala anyị Nigeria ka ewetunata ogologo oge enyere ike ekwere mmadụ nke ọ ga-anọ n'ụlọ mkpọrọ dị na Britain. Ogbuonyeakpanti were na-ekwu sị na ajọ ọnọdụ ekwere mmadụ hụrụ onwe ya n'ụbọchị taa bụ ihe nrịmama banyere onye ọbụla ga-ahụ onwe ya n'ọkwa dị elu. Ya biko echefukwala ndị ụwa na-atụ n'ọnụ. Gọọmenti etiti ezutela
ndị niile nọchitere anya EU European Union maka ntụnye aka emere na Febụwarị afọ anyị nọ n'ime ya. Onye isi EU kọwapụtara were sị ebumnuche ha jiri wee wuchie n'ala Naịjirịa bụ ka ha gosipụta nchọpụta ikpeazụ ha mere n'ọrụ ezitere ha maka ilekọta ntụnye aka emere n'ala anyị Naịjirịa. Mr. Peter Obi akọchala nkụri isi na nkwari isi emere n'ọdụ ahịa ndị Igbo nke dị na Lagos Alaba International. Obi kwuru sị na nkem na ọrụ dịịrị ndị gọọmenti bụ ilekọta na nchebe ndị ha na-achị achị. Ogbuonyeakpanti jikwazi ohere a were na-echetara ndị Igbo niile bi na mba Lagos anya uhie akọkwana ha ma ha chetakwa na akụruo ụlọ bụ ihe eji mara ndị Igbo. Mbunye ego ebuniri n'ọnụ ego a na-akwụ n'ịgbapụta ụgbọala nke si mba ofesi abata ala anyị Naịjirịa ga-enye gọọmenti etiti $500 ya bụ 5 million n'ọnwa Julaị anyị na-abanye. Ogbuonyeakpanti were na-asịzi gị nwawe onye ọkwọ ụgbọala na gị were nwayọọ na-akwụ ụgbọala gị maka na ihe ka nte abakwutego nte. Otu nwaada si na mba Amerịka achịpụtala ọkpa onye ọkụ egwu Davido n'ilu akwụkwọ nke a na-akpọ soshal midia. O kwuru were sị na Davido atụbago ya ime mkpuke. Ndị onyokomite anyị were na-asị ka anyị dụọ ụmụ ikorobịa niile ọdụ, onye ọbụla nke ga-aga ije agwọ gbaa mbọ hụ na ọ chịbara ọkpa unu, ma gbakwa mbọ hụ na ọ na-eyi okpu nnabeni maka ndị ụta. Otu onye otu ọchịchị PDP a na-akpọ Olusola ekwuola were sị na ndị niile na-ebugharị asịrị ọnwụ n'isi gọvanọ Ekedoro bụ ndị ihe ọjọọ. O kwukwara sị na Ekedoro gara mba ofesi ileta ahụ ya anya na ọ ga-alaghachikwa n'izu ụka anyị na-abanye. Onye osote onye isi ndị Miyetti Allah abụrụgo onye furu efu. Injinia Lamido hapụrụ ụlọ ya nke dị na Katsina were gaba Kaduna n'izu ụka gara aga, ma ruo oge dị ugbu a o nwebeghị onye fụrụ ya anya ma ọ wụnụ nkụ ya. Ndị mba United Kingdom ekwupụtara na ha na-achọ iwe ọrụ nke ndị dọkịnta na ndị nọọsụ ga-alụrụ ha ọrụ nke ga-elu 3,000 bụ ndị nke ga-enyere ha aka n'ịrụ ọrụ n'ụlọ ahụike nke obodo ha. Ogbuonyeakpanti werezie na-akpọku ndị gọọmenti etiti Naịjirịa ka ha mụrụ mba Britain site etu ha si etinye anya nke ukwuu n'ihe gbasara ahụ ọkụ, gbasara ahụike na ịtụkwa ndụ mmanụ. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Anyị ga-ezutekwa unu n'oge dị ugbu a n'izu ụka na-abịanụ. Echefukwana ịtụsasị ozi a ka o lute onye ọbụla ntị. Kwuo ihe ọbụla gbasara gị ịnụrụ n'okpuru sekshọn kọment sekshọn. Ogbuonyeakpanti were na-asịzi gị izu ụka nke a anyị ga-abanye ga-abụrụ gị ngọzi ngọzi. Ihe ọbụla ị na-eme bụ ihe dị mma, gị mere ya gaba. Udo dịrị unu.